Chakalaka, Aimo. Chakalaka, Aimo. Akalaka jugunya longwa na buri akonya lona. Akala jugunya lona na buri akonya longwa. Babonya botane nuwa osawa kalake. Akale bicha kalake bicha. Aluga malo iwo wabura kalaka mo. Inana zulu mabia wabura kalaka mo. Kaji wetiwegu kaji buda kalaka akade bicha kalaka bicha iye bicha kalaka iye bicha kalaka iye bicha kalaka aimwa na shimeli eze kandi madu jikuwe besoluba ubodu nasi no wodo jikwedo agade bicha kalake bicha oimo baneza zuborula unya ne makalu ya makana kalaka no nyili dibyongota oje na mu ya obodo sino na galanu Madibi egwenu gwana, dibia na gwaro na talishio. Agade bicha kalake bicha tuemwa. Ige bicha kalaka o, ige bicha kalaka o, ige bicha kalaka o, oimwa. Ubana zazu barula, kanyi jalubia. Alufasu sabi beke, owe tinyo jinebele. Agba muba kamoji, yesi kibuli wakolo naji, muba o. Osi ni moja bunane meo, nasi nakalu uyo. Maka nakala kubanese. Kinyalu mbadi akao, kubanese jibia wao. Muba o, muba wa mama. Ganaji no buru kachibu nyi yego Iwo na ganaji mukodli waka madli wa nyama Maka na chukwu kelu wa magi iwo gemelo nyo keleke Obu na nyi geje go welu no na chukwu kelu wa mago Anyi baba ka wenu wanya na chukwu kelu wa mago Agade bicha kalake bicha Ogalanya mbage bele ka wo baye nwa Magi bu nwa baye kene bele ka wo galanya da Otekwe na nya bo galanya no denu Maka no si nenu da na no ngi ko ga da kwasi e ga ti bicha kala ke bicha Maka no mu bula la haji okuda la majiri Otanya ke se atakra kasmin kiti ona
ya biko meela ogbenye maka ibe anyị na-ayọ onye ọbụla gụwa akalaka ya okwunu ga-ekwu ibe sọlịa ọbanụ ga-eme ochi ya wee gbenye kwuwa ọnụ osinye gbala ugo ọgaranya arụ ma mgbe onye ala ga-aghọta na bụ onye ala ka ọ ga-akwụsị ịghọ ala maka ịbụ dibie nkeba ibia gbara alụ ị na-enekwa anya na ngada gị ịmarụ na ibi bụ nnekwa alụ ọgara na-ebicha akala aka ebicha ị ga-ebicha akala aka ị ga-ebicha akala aka ị ga-ebicha akala aka ọyịmụọ egote maka iri ego na nwere mgbe Abacha ga-amụrụ ibe ma Bịọla ga-amụrụ ọnụ mmasụ ọbịa ịsụtakwa ọbịa be n'oke maka na ịsụghị ala oke akpụga gị kọ ibejuwe ike abụ maka na ọ bụrụ ero ndị mmadụ ịnọlụ n'ụwa ka ga-ajụ gị n'oge oke dị ịnọlụ n'ụwa. That is why the age of Methuselah has nothing to do with the wisdom of Solomon. Onye biri ibe ya biri ya, onye biri ibe ya biri n'ụwa o. Ibe anyị na ya Olise, aga na-ebicha akala aka ebicha ọyịmụọ. Ị ga-ebicha akala aka o, ị ga-ebicha akala aka o. Ị ga-ebicha akala aka ọyịmụọ amaka mbe pepe siri ali ya nwunye ya ike nke nna ga-adịrị nna nke bụ nwa ga-adịrị nwa mama nọnụ ga-ekwu ibe sọlụwa ejele n'ojela na onye ọbụla ga-agwa akala aka ya aga na-ebicha akala aka ebicha ị ga-ebicha akala aka ebicha ị ga-ebicha akala aka ị ga-ebicha akala aka ọyịmụọ
Chairman, Emeko Express, Emeko Properties, Emeko Trading, Eminem Shakima, Oyi Meze Nwata n'Ibuzo, Emeka Walula State n'Ibuzo, Emeka Nwata nyere ogbenye aka, ndị o nyere scholarship bụ akalịla akali ya, ndị o bidola ọnụ kalịla akali, ndị ọ na-enye ego kalịla akali. Ya ka anyị ji agwa ihe ezi oyibo, oyibo Emeko nwa mama, kelelu m Emeko ezi oyibo. Emeko nwa mama, Emeko nwanne kema, Emeko nwa mama, Emeko Express, Emeko nwa mama, Emeko Properties, Emeko nwa mama, Emeko Trading, Emeko nwa mama, eze nwata n'Ibuzo, Emeka Collins Chiduno, Emeka chọrọ m mma, ibe o mere anyị na-egwu karịrị akarị. Nke onye nwe dị isi, nwanne Emeka Chiduno nwoke ọma, kenale m Tony Asika, Batoni, ezigbo dị Gloria ibe ọma Asika nwaanyị ọma. Emeka Chiduno m oyi Meze Nwata n'Ibuzo, sịrị m kenale ya nwa m ụlọ ọmụmụ, ezigbo nne ya Madam Rachel Chiduno, mama m nwaanyị ọma mama o, na o nwere onye ga-emela onye ka nne mụrụ ya na mbụ. Kenelu m Emi Emeko nwa mama o, kenelu m Emeka o, Emeko nwa mama, Emeka Chiduno, Emeko nwa mama, Emeka Chiduno, Emeko nwa mama, eze nwata ka Ibuzo ya ọma. Emeko nwa mama, Emeka bụ nwa Amalego na Amerịka, o nwere isi ọnọdụ na Amerịka, o nwere ọnọdụ na Europe, o nwere ọnọdụ na Ibuzo, o nwere ọnọdụ na Lagos. Iwe ọmụ na-emelụ ndị mmadụ n'ọkalịla akali. Onye Chukwu gọziri agọzi n'eze ka ọ bụ, ime nụmana ọ ga-abụ ihe ọ ga-abụ. Emeko bụ nwa mama. Ozi m keneli ya, ezi oyi ya nwoke Chukwu Emeka Sylvester ala na-eme, odokara ome na ụmụnnachi mba anọ nke dị n'Imo Steeti. Chairman, Emirates Oil and Gas, ụmụnnachi Resources Limited, Siemens Industries Limited, ezigbo dị nke iru ka ala na-eme nwanyị ọma, ugo dị egbe enyo ọma. Ozi m keneli ya ezi oyi ya nwoke Anthony Asika, ezigbo dị Gloria Iboma Asika, ezi oyi m Ivanyi Odeki Okolichi, ezigbo dị nne ka nwanyị ọma. Ozi m keneli ya Tony Olibo, Director Olibo Motors, ezi oyi ya Fred Kadikwasua, Personal Assistant to the Chairman. Ozi m keneli ya Special Advisor Mr. Chike Okoyi, oyi Meze Nwata n'Ibuzo,
agba kelu dene kelu ugo ebe na-ezu n'ori ma udene n'eli n'ọbọ mana ọgba gburu ugo emese ugo ya cheke ewu ije
Chinedu Okonkwo Chief Protocol n'oyi na Anambra Egwe mmiri controller Mamu na ga-adịrị gị mma Chukwu keleme kelude na kelugo Chukwu keleme kelude na kelugo Egbe na-ezu n'ori ma